ihụrụ mma arụ ha mma ịtọ ya mbụ ụra atọwa ụtọ si kwuo onwe ya ekwu onwe atọwa ụtọ si wepụ obi aghụghọ chui unu anụkwaghị. Ana m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwanyị mba nnọọ mza ya sị m na oribidene na m gwa ụmụnne ha gbatara ya ose enyemaka na oribidene ya ụmụnne m ya gaa n'ihu sị m na ya alụọla nwanyị na as a matter of fact na ọ nwunye ya wada ụmụ nwoke anọ toro ya na nwanyị mba nnọọ mza na ụmụ nwoke anọ na otoro ya ụkwa hụ ụmụ nwoke kwekwe na ọwụ young men kpatara ego na ha mega ọfụma na ha ji nkọ ahụ dị ha mma mana ejighị ego mgbe ya gara ịlụ nwunye na enweghị otu ọrụ ọrụ ya na ihe ya wee ji ele nna m kpọkọrọrọ m mana ihe ma ya eruole n'ịlụ nwaanyị hụkwana nwata nwaanyị ri ya mma bara ya anya nwunye na-agwa ya si na ha ga-echecha mgbe ya kpatara ego ka ya ga-eme ya introduce to ụmụnne na as long as ya dị happy with him na ụmụnne ga-ekweta n'ihi ya nyere ya aka na ọ otu esi zowolie nwanyị mba nnọọ ya yiri traza emechara jompa ha agawa rute kedu ọkpara nwanne nwunye elege lee traza ya anya chiwa jụwa adanne ya nkwanụ nwunye taa na ya laikiri this young man. Adanne ya si yes na ya laikiri ya ọ jụwa esi ya makwa ihe ekwu agwa gị ya ma ihe ekwu ajụ gị na ọ ugbu a ka ya ghọtara ihe nwanne nwoke ji jụọ ajụjụ ahụ jụcha ajụjụ ahụ conclude ya with na ya makwa ihe ekwe na-ajụ gị ya nwaanyị mba nnọọ mza ya ma na ihe abaje n'ime na ọwa ihe aramara akwafuru nga gachara ihe nọ n'ọnọkụ ajụjụ na-ezo ka mmiri ụmụnne ndị nwoke a na-ajụ ya ajụ ihe Disemba ahụ ya that day ha jụga ihe awụ Disemba period ihe ajụga nwunye ewe ajụjụ onye bụ ya legere na ha na-ele ya anya na ataraza ha na-achị ọchị kedu ọkparakwa n'obi mmadụ na nwaanyị mba nnọọ mza ya sị kedu ọkpara bụ mmadụ ọkpọ ya sị ngwa gwawa nwunye nwanne ya nwaanyị sị ngwa na ọ ga-megbutere oge nwoke to be na ọ ga-emegbutere ihe ka ya na oge nwoke pụọ gaa kpa nkata ọsị ya banyere ya moto ya banye moto kwuru ya pụọ nwaanyị mba nnọọ this young man aka zụrụ ya akwa ebe ha head wara na boutique zụchara ya trouser ọ zụrụ that day zụchara ya ma trousers ma gịnị about 3 or 4 zọ shirt zọ jeans zọ t-shirt gwa ya sị na mgbe ọbụla ya na-abịa n'ụlọ ha na-eme ka shon ya dressed fine to represent well ekelecha anya o were ego nye jụọ ihe ya na-arụ ebe a ka ọ jụwara ajụjụ nwoke na ibe ya ya kọrọ ya otu o shedere ya kọrọ ya ụwa ya kọrọ ya ihe niile ọ jụwa ya selekwere ihe ya ga like ime ya gwa ya ụdị biznes nụ ya n'anya ya ọsọ oke na ya ga-ahụ ihe ya ga-eme about it na nwaanyị mba nnọọ mza na nwoke no setịrị ya o establish ya that business a ya kwuru okwu ya ihe akọga na Disemba o weta aka March this man enye ya ego bara ya n'anya jụọ esi ya chọta shop na ihe na ọwa ego ọ ga-eji kpa ngwa ahịa na shop na ya chọta shop ka ya kwọrọ ụgwọ shop ya etige mkpu tige mkpu na onyinye na onye na o nyere na ọwụ ihe a na-enye from afa na ihe ha na-enye onyinye onye nye ga na onye nye ga-ahụ onwe ha ka ya nwee ike gụrụ ya kelee ya otu ya chọrọ isi kelee ya ọsị ya don't worry as long as nwanne ya nwaanyị ewepụtara na sọ laikiri ya na ọ wụla part of them nwaanyị mba na ya chọta shop otu a ka o shekwa ụgwọ shop ya azụ buru ahịa ga bujuo na shi bido erewe na-azụ ihe niile moto parts na-azụ ma oil ya na-ere ego ha bido bịa ghọtawa ya aka mgbe ya bịa hụjie chọwa ịzụ moto nwunye enyi ya nwaanyị by then ya alụbekwa nwanne ha nwaanyị ya alụbekwa this lady mgbe ihe a niile na-eme nwunye ya gwawa ya sị na ya cherekwa ka ya gwa nwanne nwoke na ya chere ịzụ moto ka ọ hapụ ịwọzọ moto gwa ya na moto ahụ ọ zụrụ awụhụ ụdịka moto kwesịrị ịzụ nwunye ya gwa nwanne ya nwoke na ụdị ya chọrọ ịzụ moto ọ jụwa sị ụdịka moto ọ chọrọ ịzụ o jikwa ego ole di ya ekwu ụdị jiri gị ụta ka zụọ ezigbo moto gbagotara ịhụchizie ịbịa mee ihe nụ n'isi nwunye lụọ this lady lụọ nwaanyị ya lụtụrụcha ala gbaa nkwụ na ego ha gbara ahụ ya that day nga a na-agba nkwụ na senior brother nwunye oge nwoke kedu ọkpara the same man mere ihe ya wụ taa kwanyere ya otu nama nga a na-agba nkwụ by then ya setụlụ na ụmụnna mee ihe niile keke emere na ego ya ka ọ bịa kwanye gị nama nga a na-agba nkwụ wedin ha odudu eduru nwunye na ya hụpụtara ya mbụ na ọ weta ha shi bi na nwaanyị mba nọ na m lezie ihe mere
na enwere fọt ihe nwunye na-eme, na enwere ihe nwunye na-eme, na nwunye anaghị eji anya ahụ nwokorobịa mara mma, na nwunye anaghị eji anya ahụ nwokorobịa mara mma. Nsị gịnị ka ị na-akọ? Nwokorobịa mara mma na ụdị gị like ọhụ ha ya etowe ha ka ọwa ọhụ ha ya bara lewe ha, na nwaanyị mba nọ m za na nwoke mara mma bụ nwunye sham ọ tọghela ụkwụ, na nwunye amaghị otu esi asị no to a handsome man. Ụmụnne m, ike agwụ m. Nsị gịnị? Ya repeat onwe na nwunye ebidogidewa nwunye ewiti ụmụ okorobịa ma ndị ya na ha bi ma ndị gị na ndị nwunye ya mara mma, bido gị na-egidegharịa na movement ya na-alaiki ha, ya na-ajụ nwunye sọ gị na-ewu ihe ọ chọrọ ka ya mere ya na-emere ya, na ọwa ego problem ọgụrụ na-eji na ụmụnne na-eme sure na ọ dị happy, na ọ gịnị ka ọ chọga na ahụ ndị a ụmụ okorobịa ndị a na-emejugo ya nwere emejugokwana ụmụnne ya nwere. Nwunye ya gwawa ya na na mgbe niile ya na ya abụọ gị egwu na egwu 1 bụ 2 ọsọ ike agwụla ya jụọ nwunye sọ ugboro ole ka a ga-egwukwenụ, ugboro ole ka a ga-agba ekete ụkwa, ya wụrụ na apịjuole ya ọnụ, ọ gịnị bụ ihe ya ọ chọrọ ka ya mee? Ọ chọrọ ka ya nwụọ n'elu ya? Nwunye sọ nwunye ya chọrọ ka nwụọ n'elu ya, na mgbe ahụ ọ na-agbake mbụ gbaka abụọ na at least ya na ọkwa like 3 hours or 4 hours ọ gbazoro ya ahịa, ya na-ele nwaanyị ya ejiri ego elu ya ahụhụ this part. Enwe mgbe ọ gwara ya mgbe ya na ya na-abụọ na ya enweghị shọ complain nọ na ya na-agbazi ya na-apịzi ya mkpụrụ ụkwa na ya na-agbazi ya ahịa, na enweghị shọ gwara na igwe ya na-agba ya na-agbazi ya agbazu. Enwebeghị shọ complain ya niile bidoro after ya lụchara ụgwọ isi ebido dịka dị na nwunye ebido sọfọwada 1 ya sị mba na ihe oge nwoke mechara ya bụ ihe ọ ga-emechara ya bịa ripọtụ nwanne ya nwaanyị na n'ụdị ya ga-eji reward kwanụ this young man wụ ịdị ihe a niile nwanne ya nwaanyị na-eme. Ya bịa chetawa ajụjụ ha jụge, nghọta na ajụjụ a ha jụge na ha ma ihe ha kwụ na-ajụ na ọ dịka nwanne ha nwaanyị ha maara ya dịka onye na-adịghị consistent with choice of men. Ha maara nwanne ha na ọ dịghị consistent with choice. Ha maara nwanne ha dịka onye na-anaghị n'ofu ebe with otu nwoke. Nọọ mgbe ka ajụjụ a niile ụmụnne ya jụbizighị ha jụọ ha na-achị na ọ dị sure na onye na o ji obi ya like onye kere. Nọọ mgbe ka ihe a nwunye bidoro ime n'ụlọ ya ka eji ghọta ajụjụ ụmụnne ya jụrụ ya. Nwaanyị mba nọmza ọ sị amaghị otu esi eripọtụrụ nwoke nwoke ma ndị uke nwoke ma nna nwunye na ya amaghị ebe ya na-ebido na ihe nwunye na-eme ọ na-emedi ya with respect, na ọ na-emedi ya ka o letụda anya n'azụ, ọ na-emedi ya na ya amatakwana gịnị ka ya ga-eme na onweghị fear for him. Ya na-abara ya fear na ihe ya ga-eji ọnụ ekwute, ya ebido ịṅụ ihe ọwụ somebody prescribe na ya ṅụghala ya na ọka nwaanyị ga-agba ọsọ, ibido ṅụwa ya ṅụwa ya enweghị ihe na onweghị dị ka ịgba ọsọ nwaanyị a na-agba, na rada emechaa ijisi ike ga 3 ga 4 ya dị drained tiri ihe a ya ṅụrụ bịa na-enye ya nsogbu. Ya wụghị onye na-agba were nkwakịrịkwa mere pilo were mere nri were mere ji na ya gba otu gba abụọ ka 3 ọ na-adịchara ya izi, mana nwunye na-achọ ka ya gba ka 3 gba ka 4 nwụọ n'elu ya elege ihe ka ike agwụ ya jụọ onwe sọ ya gada ịrịpọtụ nwunye na ugbo nne tu oge nwoke tu ụmụnne ya nọ tu especially diọkpara nne ya na o mere ihe ya wụta olee ihe ya ga-akọwado. Ya bịa gwawa ya na nwanne nwaanyị ọ na-afọ na-eju ya na sokiriwo na eleta ga-esi ebidodo ọ na-akọwa ihe ka ya sị mba ka ya hapụ ime ya iwe ka ya ọhụ ka ya edenwe ya n'ụdị na ọ ga-ahụta ya na truly na nwanne ya nwaanyị laikiri ya. Ibido ma na-ejiwe bido chụgburiwe nwunye bido enye nyocha ya bido otu isi eti ọsị ọ chịrị ịpụ ya jụ ya na ya bụ gbodo ime ụlọ ya na-abazi ha mgbe niile okomushi o jikecha urike mgbe jike zacha kọlụ jike mezie okwu mbụ ụgwọ ga eme mbọ aka ya megharị isi bifo ya mara ọ ga-so otu enyi ya classmate ya na ya bụ lere wayek na o jikwere lọta from abroad ka ya gaa hụ ya ọ sị ya nwere wedding onye ga-aga wedding ya gwasị ngwa iguru tụkwasịtago pikchọ gị na onye gakwuru wedding see pikchọ amara na ị gara na onwe ihe pikchọ esere na wedding ground ọ gacha lọta si echefu na ihe nlele dị too much na ọ otu a ka nwunye esi bido lọta ọ ga-ehigo na ya sị nụkwa ihe a na-eri ya niile ahụ. M lezie ka ya mara n'ụkwụ na ama ya dịka ọnya ya na-ama what to do. Na pastọ chọọchị akwa nwunye ya tutere the church ya ebuzo gawa before si ya bịa njene ihe Chineke na ọ na-ebe ahụ na power of God na ọnọdụ ya na ihe niile na o mege nga ahụ. The very day ya sịrị nwunye ga chọọchị ahụ rute si elekwana pastọ ojiwe na onye a ọtọghị nọ na pulpit kwukọ na ọhụghị na ọ ya bụ pastọ ya elege nwa okorobịa nwaanyị mba nọ elege nwa okorobịa na-alụbeghị nwaanyị lege this young man o tege bleaching elege this young man ọka afụga hụ na not only na ọka afụga hụ na eme egbuo dad
ka line ya dial to ụmụ ruru imagination line dial ha line anya line ya bịa mecha ya ote. Not only that, o mega isi ewela ji microphone ji stock channel in topu dị mkpa nwoke mma nwoke ya jụọ nwunye so nwunye ekwena ọgwa na aha na olube nwaanyị na ọkwa obere nwa na olube nwaanyị mana Chineke ji yekwara ngwa ọrụ ya na-ele nwunye ya na-epirichikwana ya na this man na-ekwu okwu ya na-elete oshelege nwunye emekwa pastor eshine ọta kwuru bata na congregation ọbịa rutebe nwunye na ọkwụsị bido na-eri display like ya ghọtaga ya na-ahụ eye contact na ahụ ihe niile odo ya oju ya afọ ihe onwe ya egbucha anya ma nwunye kpọtara ebe a ka ọ bịa disgrace ya ọ gịnị bụ ihe ka na m hụ eye contact ha na m hụ nhote nwunye shi na-ele ara ọbụchịrị onwe na-atọ ya ike agwụ ya na-ele this man na-ele ike agwụ ya na-ele ike agwụ ya agbasa chọọchị ha larute ya gwa nwunye si ya like chọọchị ahụ ya like kwana pastọ ya na ya ga-aleke ka ọ kwụsị chọọchị ahụ nwunye nsa na-eme ya na ya kwụsị chọọchị ke na ọ ga-akara mma na end marriage dan ya nwee kwụsị chọọchị ebe Chineke metụrụ ya aka the only chọọchị ya gara mara na God na dị ndụ the only chọọchị ya gara bịa ghọta na yes truly na God is still alive na Chineke na ọ nọ n'eluigwe na ọ nọ n'eluigwe na ohige ha ụra na ọ dị only chọọchị ya gara hụ ihe na nwaanyị kama ya ga-akwụsị chọọchị end this marriage na ọ ihe aka ya na nwunye egwe nke every Sunday 5 o'clock nwunye ya gbara kpụrụkpụrụ ojike nwere chọọchị before mara otu igezi onwe na some activities ha na-enwe na chọọchị dịka ịga choir practice bido ịga si na etiri ebe a na-azachachi chọọchị na ya na-azachachi ụlọ nsọ Chineke 5 o'clock nwunye ya pụla every Thursday 5 o'clock ọ pụla kpọrọ azịza tige na akpa na ya na-aga ịzachachi ụlọ Chineke ihe emufu na ihe ahụ ọ na-aga na nlọta ya na ọ 3:30 to 4 mgbede and nwa ya ka ọ ka ji nwa n'aka nwa nwaanyị ọ ka mụrụ ya 2 years ọ na-aga 3 years and ya chara ka o ruo 3 years gogogo ya jụọ ya ajụjụ ọ gịnị mere ihe na okwu ya chọghị iwere nwa na-ekwu ebe okwu ka ga-etige na school na ihe amege na ya chọrọ ka nwa ya ka ọkwụ 3 years kpam na ya na-ele anya by next year September o bido school mana eme nwunye were nwa agbotowara nwa na-eku nwa ya gwa ya sị na compound ha na ururu okorobịa juru ya na nwa na-eku nwa otu onye nwere ike pụta nga jie ya oji ya gawezu ihe ahụ ha bata nga kparịa nwa ya agwa ọjọọ na ọ gawa na chọọchị ahụ o kpuru nwa nọ n'otu ọpụcha n'isi ọkọtụ n'ugbo apụcha mgbe na-adị anya ya nwa ga-ejikere gawa shop ọ wụrụzie nwa na-eku nwa ka ọ hapụrụ nwa na ọ kpọrọ ya gawa ọ gara ọsụ nwaanyị na chọọchị ebe ọ zara chọọchị nwunye si ihe ka ọkọ gawa akụkọ na dọst kubara nwa ya n'imi ọ sị gịnị na dọst kubajuo ya n'imi kubara na n'obi ọ sị gịnị na ya biko kọrọ ọzọ nwaanyị ejikere 5 o'clock ọ pụọla lekwe aza ya na-eji aza chọọchị imuvu ọpụ ike agwụ ya bịa lega anya ihe awụ ihe a ga-ekwute na ọka ọ pụwa hala ya gwa nwa nga ya every Thursday ya gwa nwa nga ya so ngwa o jikere ya nwa ya na ya na-akpọsi nwa ya ga shop ya gwa sị na ọ lọpụta ọ bịa na shop bịa kporo nwatakịrị na ọ fọrọ m ịbịa kporozi nwa ka ya na-eji amata mgbe o loro ọ na-alọta 3:30 to 4 ya nwaanyị ga na ebe ahụ na shedi hie ụra na shedi ya ebe aka ọ ga na ori ọkọtụ rie ehihie abalị hie ụra nwa na-eko nwa ọrụ ya wụzi na oze n'ụlọ sachi akwa ma ojiwe ihe na ya nwa wụzi onye na-elekọta nwa na shedi ebe a na-azụ ahịa na ọ weta ha shibirio every Thursday a na-eme ka na-eme nwa bụrụ ha onwe tige na agwa na ewe na ya chọrọ ịbaga kwa ya chọrọ ịbaga band practice na ya chọrọ ịbaga bido band practice na ya chọrọ ịbaga ga-akọwa ihe na ya na-ele nwunye ya rọrọ ele ya na onwe ike ikwu otu kwu abụọ n'ime ụlọ ha bikwute pastọ ya sị na alọta chọọchị ya bịa na-esozi ya na ọ naanị ya na-agazi ọlọta ọ ga-ekwute pastọ ya shi mee deliverance otu nwa agwoshi from iwe agwo wee eke from eke ya eluo mmadụ bịa gbozie onye ahụ o loro na chọọchị na-enwe ụdị ka akụkọ nwunye na-akụ na ihe mere every Sunday because ya na-esozi agadi chọọchị ọ lọta ọ ga-etu otu ihe ọ ga-akụ na pastọ taa na pastọ ya bikwasịrị otu nwaanyị aka ogbuo netụrụ ndị iro ji chi gbagbe na pastọ ha ka ga-asụ pastọ ha ọsọ otu nwaanyị ọwụ ọmụbeghị nwa kemgbe ya na di ekwerelụ na anọ na 50 something years na ọ banye na menopause na taa ọ tụrụ ime ahụ afọ ya taa na-enwe ụdị ka akụkọ nwaanyị na na-engeji na Sunday m lọtakwanụ chọọchị ngwa ngwa chọọchị na-agbasa na at least 12 ọ dịkata late mana ihe nwunye na-eji alọta chọọchị every Sunday na 4:30 ọ lọtasị ya nọ na prayer warrior session na ekpere taa otu a ga-akọwa na-elele nwunye mana ya cheta oge nwoke cheta famili nwunye echi ọrịa ka were egbe gbajisia ya ụkwụ abụọ ya na-ama na ejina na nwaanyị mba nnọọ nza na ihe kpatara na ya ejiri gbawa m ugbu a na awụ n'oribidene na ngwa ụmụnne ha gbatara ya ọsọ enyemaka na ike agwụla na the reason ejiri kpọwa m ugbu a na awụ n'ime ụlọ ya itiri agbara ebe ahụ na nwunye ya mụrụ nwa ọhụrụ 2 months ago
ka nwunye ya mụrụ nwa ọhụrụ, mụọ nwa nwoke. Ya bịa elewe nwa nwunye ya mụrụ ya. The connection anọ there. Since nwunye ejiri mụọ nwa ahụ na connection anọ there. Ya ekuru nwa ahụ ya na-efeel good. Ya na-connect with nwa ahụ na ọ gbaga ya off, ọ gaghị aka ịkpa aka ịkpa. Ya dị worried. Ma nwatakịrị na-echenji na-eyi ya onye na-awụghụ, na-eyi ya eme ka ya echiche lawa ebe ihe ya na-achọghị iche. Nwa abịa tipawa isi ka pastọ ahụ. Nwa abịa yie pastọ ahụ n'ụdị a na-anaghị enyo ya enyo. Ya bịa lewe to the extent nwunye mbụ ụfọdụ ọsị na pastọ ha na oshigborele ya nwa because of services e nyere church. Even na mgbe ya dị ime heavily pregnant, ya na-agakwa chọọchị na-arụ ọrụ ya asavụ Chineke n'ụdị o kwesịrị. Na ọhụ na ugbu a na man of God that Chineke tere mmanụ to the extent ime nwa ya eyie man of God a man of this onye a Chineke jikwara ngwa ọnụ na ya na-ekwe ya ekuru nwa ya na-agwa nwa ya okwu. So otu ọ gara aga yie pastọ eshigbo ya, ọ nọrọ n'afọ ha fụgo onye ihu na onye azụ gaga tụọ aka onye ọ ga-eyi pastọ eshigbo na o butekwa anointing na pastọ bụ ya na-ele nwunye. Before ọ wụrụ na dimkpa nọ na mmiri ncha baa ya anya, ruo ebe 3 weeks ago ya kpọọ nwunye na ya ga-alike ka ya na ya abụọ discuss or something. Nwunye ya sị okay. Ya esi tie nwunye down jụwa ya si na o nwere ihe o nwere ịgwa ya. Nwunye ya sị ihe dịkwa ka gịnị. Ya gwawa nwunye na nwa ha nwoke nọ eyighị ya na even ya onwe confirm ya ọfụma na o yiri pastọ ọ dị fond of. Na enweghị ote mmadụ ga-eshi yie mmadụ n'ụdị a ma ọ bụrụ na enweghị ihe dị wrong. And here wụ pastọ every minute every day ọkpọ pastọ n'ọnụ na ọ pastọ ọ na-aga chọọchị na ọ kpọ this man n'ọnụ na ya ahụhụ the reason ọ ga-eji mụọ nwa. Ọ wụrụzi ka ọ pastọ aka eku n'aka as a baby version ya na ọ dị na o kweghị ya ịsettle that na the thing ekweghị ya ịta eze na onwe ihe o nwere ịgwa ya ka ọ chọrọ ka ya kpụrụ nwa na gaa DNA test ga mara ma ọkwa ya mụrụ. Nwunye ya gwawa ya sị na o ruola nke DNA test so na trust ya so ọwụhụ trust ka a na-ekwu okwu ya na ọwụhụ trust ka a na-ekwu okwu ya na ole anya na ọ dịghị faithful na ya mụgboro ele na ole na-ejidere ya n'ụdị ahụ gbagharachaara ya so ole ihe ya ga-eji n'aka na asị na nkele na ọ dị iche na enwere ihe ọ nwere ịgwa ya ka erukọtawa onwe ya mara ihe ya na-eme onwe ya. Nwunye ya gwawazie ya na ya dị sorry. Enwechi temptation buchaliri ya na pastọ ha azụje ụkwụ na olekwa anya ya na ya bụ megekwe ya everyday na eleoneti ya ga-eshi ama na ọke pastọ ahụ nwe nwa ọ ya nwe nwa na ya na-asọjesi ka o wepụgo obi ebe ahụ gbaghara ya na from today ya gaga ha dị chọọchị ọzọ na ya dị very very sorry na otu ihe achịkwa eme that day na this and that na pastọ ahụ hụkwara na temptation na ọ ma na mmụọ demons ndị a na-akast adị na chọọchị mgbe ụfọdụ na-eso na-across adị temptation na just ga n'ụlọ pastọ that day ọ sị ya bịa were prayer assignment ya erute di ya ghọta ihe mere nọ enwe ka ihe siri mee ha abụọ azụji ụkwụ mee ihe ha na-akwesịghị ime na ya dị very very sorry na ya agaghị asị na ọ pastọ nwe nwa n'ihi na ya na di ya na ya abụọ na-enwe mmekọrọ every day every 2-3 days ya na ya abụọ na-enwe mmekọ and that day ya na pastọ ahụ mekwere that thing na n'abalị ya na ya abụọ mekwere so na ọ gaghị asịchakwa na ọ pastọ nwe nwa na ọ bakwa hụrụ ịbịa gawakwa DNA ga-achọpụtawa ihe ga-emebiri ha marriage mebiere ha ihe ọma niile ụmụnne mere ya bịa wụrụzie na marriage break na marriage agbasa ya ugbu a na nwanne ụmụnne ga-adị worried na ha ga-adị devastated na ha ga-adị this ha ga-adị that. Ya jụọ nwunye so na o kwetere because of ụmụnne nyere ya aka tọnụzie onwe etu akwụna n'ụlọ ya na nwamba nọ nza na kemgbe ahụ ruo nga mgbe eribeghị nwaanyị ashiri na emetụbeghị nwa ahụ aka na nwunye na-arịọkwana si ya biko gbaghara ya gwa ya na ọsọ gbaghara na ifu ya onwe hụrụ na this boy na o yiri nwa onye nwe nwa na na-asị ya gbaghara na ya ga-achọ ka o jiri ọnụ ya ga gwa nwanne ya nwoke sịlekwa ihe o mere na ọwụ ya nwa na ọ webe ya chere na o jiri ọnụ ya gaga gwa nwanne ya nwoke kuru nwa na gaga gwa nwanne ya nwoke sịlekwa ihe ya na pastọ mere na ya amụọ na nwa na nwa na o yiri pastọ na ọkwa ji anya ahụ na pastọ according to ha na pastọ shigburie nwa na ọmụrụta pastọ shigburie nwa na ya ga-alaka ka o ji aka ga gwa ụmụnne sịlekwa ihe mere ya ji aka ga kpọ ụmụnne gwa ha sịlekwa ihe mere na nwa ya nwoke nọ ya na pastọ gwuchara egwu ya bịara ime mụọ nwa yiri pastọ na-agwazi ya na-akụzi na pastọ shigburie nwa na ọ ga-emere ụmụnne ya explain because ya jiri aka gawa ije ahụ na ya ga-alaka ga with result na ya ga-aga ya na nwa ya ga-akpọrọ nwa ga-eme DNA test and ya ga-aga there with result
and ọ ma ego ole DNA test wụ na ya wụ na ewepụta ego ọrụ ọnọ ya ihe ọwụ datin pụta n'ụdị ahụ na ọ gaghị like ihe na ya bụ ga-eme. Ọ gabekwara ya nọzi few days ago ọ biri n'ihu ya kpọọ nwanne nwoke na-ayọkọ, nwanne nwoke na-asọ ọsị gịnị n'ọkọ n'ihe doro anya n'ọsị gịnị ka ọ na-ekwu n'ọsị pastọ sị gịnị gịnị ka ọ na-akọ wit pastọ. Ọ na-ayọkọ ihe a na fon, apịata ya na fon, ejiri nnọọ ya chiri ka moto pụwara na ya nọzi oge nwoke akpọ ya sị na enweghị nwunye akwaga na nwunye ọsị gịnị ya wee sọ ọgọ n'ọhịa ahụ go n'ọhịa ahụ ga kemgbe ya ji lụọ nwanne ya nwaanyị na ọ naghachikwa ụkwụ n'ime ụlọ na ụta ka ya na-egidere m ewute ụmụ nwoke mana ya echeta ha cheta ihe ọma ha mere, cheta ya elu asụ gbaghara ya. Mana ka ugbu a na ọ kọrọsiziele line pastọ chọọchị o discover ya gwa na ya gazile chọọchị ahụ ọkpụkpụ pastọ nọ enwe ike iri n'ụlọ hapụ ikwutekwu pastọ mgbe niile okwaga akụkọ pastọ. Ugbu a na ọ mụọ na nwa na ọhụrụ nwa nwanne ya nwaanyị kwuru na ọ wee exactly pastọ ha ka ọ mụrụ na baby version ya na ya ajụọla ya okwetekwe true leaders na enwe ihe na pastọ na ọ rịrị ya elu na ọgọ ọwụ mgboro ole ka ruo ele mgbe ka ga-ediri ihe rute erute na ya dịzi ka agụ ha gbara egbe n'ụkwụ na ike gwụrụ ya ma wọtutu n'oge nwoke ekwu okwu ikwucha ihe a niile ọhịa ume chai na ọbụla ihe oge nwoke kwuru chai so anyways na ha ga-ekwu ya gbanye ọfụ na nwamba nnọ n'oge nwoke si ya bịa na ya na-akwado ịga ahụ ya na m jụdo elu unu na ọ gịnị wu ihe ya ga-agbotoro oge nwoke nwunye na-asọ ya oyi kashi na ya na-ele nwaanyị na obi na-abọ ya njọ mana ya na-ahụtazi ya na ya kwuo na ya na-alụgachikwa pụta ya na ụmụnne ya ihe ihere ahụ gatịrị ha too much na ihe a ndị nyere ya aka ihe ya wụta na ọha mere ya na-ele otu ya ga-esi aga about this thing na nwaanyị bara na mgbotoro ya ụmụnne na-enwe onye nwere ihe ọ ga-agwa ya na ụlọ gbata ya n'ike agwụla ya na ihere emegbuole na obi na ọ gbawala ya na-ahụ nwunye obi ya na-ahụ nwunye like a toilet dịka shi na ọ na-asọ ya oyi na-eshi ushi n'akụkụ na ọ na-eya kemgbe ahụ ya nụrụ onwe ọ makwana na ya na-asọ ya oyi na o sendịkwa na otu agwa ka ọ na-emekwa ọsọkwa ya na ya gbagharakwana ya hapụkwana ihe ahụ na ya hapụkwana ya na ihe o filiri na enyemaka ụmụnne e nyere ya na ọ with time na ihe ọ ga-ewe nọ naanị time na ya ga-forget what this one otesha forget ka ndị ka ọzọ. Mana nke a na nwa dị involved na m jụtelu unu na ọhụhụ ya na-aga ihe oge nwoke na biko na unu nyegodi ya moro agwagodi ya ọ ya gaa n'ihu oge nwoke rịọ ya ọ ya gbaghara n'ihi na ya ga oge nwoke ya mara ka jụ ese ele ihe ya chọrọ na ọwụ na ya chọrọ ịhapụ nwunye na nsogbu anụ mana oge chikwene ya n'obi ọ ya kwalatara nụ ha nwanne ha nwaanyị ya nọrụzie na-ebi ọfụma na establishment ha nyere ya. O nwekwa ike isi na ya gbaghara nwanne ya nwaanyị o nwere na ya amabeghị ihe ọ na-aga ịgwa ya gwa na ọ ga-ịrịọ on behalf of his sister ka ọ na-aga esi ya gaa n'ihu gbasa marriage na ya amabeghị ihe ọ na-aga igwe mana unu biko gwagodi ya ihe ya ga-eme na ọ bụrụ n'odu ya na ọ wụrụ gị ọ gịnị ka ị ga-eme na n'etiti dilema ya amaghị what to do ama m ya gaga ihu ama m ya gaga azụ ibi with nwaanyị dị nkịrịka rere ure n'ihu ya ree ure n'akụkụ ya na chijie n'abalị alakpo na guest room gaga rahụ di ya na otu ọ ga-akọwa ka ihe ọkụ a na-ehu ya n'ukwu ta ga-akọwara ya aka na echiji alakpu obido na-agwa ya na ọkwa ihe ugbu a na ọkwa gburu ihe a na-eme ụmụ nwaanyị na-eji agba na-eji eme ihe na-agbawa obi ekwu okwu na-eshi uche ekwu okwu na-asụ oyi ya jụwa ya sị ihe niile ya mere na ọgba gbagatụkwa na-eji to the extent pastọ amụọra na nwa na-ele ihe ọ chọrọ ka eme ya gakwuru pastọ na ha dị mgbe mere na ha amụọ na nwa ọ gwawa ya nakwa ya gwala ya na ya gbaghara forget that one na ya na-ehizi na gesi ụta akọ ga na-arịọ ụta akọ ga na-esendịrị meseji ụta akọ ga na-arịọ ya na ọhụrụ ya na-aga ihe oge nwoke na m jụdelu unu biko na ọ wụrụ gị na olee otu ị ga-eshi prezent ogwunwu na unu nyere ya aka biko n'ike agwụla ụmụnne m ote ka ọsọ nsogbu ya ọnụ otu aka ka m shagbotoro ya ọnụ n'ihi na in this case ka jụrụ m oyi na ntị o soro m wuruwuru na ntị amadụ m ote m si bido ebido ọsọ mgbotowara ya ụnụ uche onye adị njọ na ọ wụrụ ṅụ na ole ihe ị ga-egwu n'elu unu bụ ị ga uche n'elu otu a ga-eshi prezent this matter na nwaanyị a na-agba ya obi njọ anya na-ahụ ya na ọ ihe mgbe ihe nwe emechana dị few days ago echiche gbọtara n'isi otu a ga-eshi poison na nwaanyị a gbuo ya ka mee ya ka ọ dị ka accident ya finish so God forbid na ọwụ nwaanyị mụrụ ya ada ya nwaanyị ahụrụ n'anya taa na unu gbugodi ya mụrụ a before ihe emebie n'otu o shedere ya na onwe ya adịdị ya mma ma otu enweghị ya enweghị joy na joy hapụrụ ya peace hapụ ndụ ya na ọ wụrụ na ole ihe ga-eme ụmụnne m otu aka ọsọ m shigbotoro ya ọnụ ka eju m ọnụ ka mapụ ịgba olu enwere nnọọ ihe nwere igwe gaa n'ihu gwa ọ na-aga ihe oge nwoke the man mere ya ihe ọ bụ today nwanne nwunye ka gbara ya na-eji chepantị ya n'aka pastọ ya na pastọ mụrụ nwa
ihe ọwụ iji bere n'ọnya ka ọ n'anya ka ọ bere ịkọgbu anya ha unu gwa ya ihe ọnụ n'ụchụ nke nyere m anya nsụnụ ke anya ma ọ nyere m ọwashi ọ nyere m nye m ọ dara m ibi n'eze ahapụrụla m ya n'ụlọ biko ọ ga-akụkọ kọmentị ọnụ ọ nga ọha m n'ọnụ udo dịrị ọnụ